Obi dị m ụtọ nne. As in, today bụ a day nne desire for long. A promise in my mom. Na m ga-agụ akwụkwọ bụla a graduate. Yila akwa copper. Ọdụrụ izi. This is my 7 years. Uniform abụ 7 years. Agụrụ m akwụkwọ 5 years. Aga strike COVID 1 year. Mgbe nọ 1 year serve Nigeria. Ino easy. Eji m ohere ekene ezumezu mmụọ m na-ekene Chukwu Okike. Ọ bụghị obele ife. Nọọ mgbe m kwetara ọlụ m ka ifụlụ ife a ji mezuo. Ka abụgo m ex-copper. Ka m weta certificate nke unu ma na ife a na-ekwu. Ife a na-ekwu dị real. Ọkwa unu fụlie. Ife a na-ekwu dị real. Ife a na-ekwu dị real. Asị m na onye ọbụla desire this kind of blessing, ọ ga-abịalie. Ọ ga-abịala ụmụ ya na ụmụ ya. Ezigbo ire. Mmadụ mụọ nwa ya gụchaa akwụkwọ pụta. Ọ na-enwe ọṅụ. Ezigbo ire. Asị m na onye ọbụla desire this kind of blessing, na ọ ga-abịalie. Bịala ụmụ ya, bịala ụmụ ya. Ihe ọma ka anyị ga na-arụ, ihe ọma ga na-emela anyị. Compassion. Compassion. Papa oui. Wow. Papa oui. Wow. Papa oui. Wow. Papa oui. Wow. Oui. Wow. Ajiwaya. Wow. Hey.